ụmụ Igbo ibe m, anyị ga-adị ma anyị zukọkwana mmerịgaba anyị ka bidokwa ebe anyị kwụsị oge gara aga. Chetakwa na ihe anyị nọ ya bụ nke anọ, ụfọdụ mkpụrụ okwu agịrịokwu ọbụla na-ebido. Anyị nekwa anya ahụ na anyị bido na tata nke tata bụ maka na anyị na-eyi ụnyaahụ. Tata anyị ga-abanye na jekekpekwelemenenye. Kịta anyị amalitela dịka ịba, fiva, ịfụnanya, love, onye na-azị ya ka aha, ịnyịnya, horse, ịnyịnya ibu, camel or jackie, what we call jackie, donkey, wee gabazie. J dịka ji, yam, jide, catch, draw, ask for. J, go. Jalie, ginger somebody to do something. Jalie ha, wee gabazie. Anyị nwekwa ke dịka ke, share, call, explain, tell, kwuo, spread, broadcast something like seed, kuoka. Kesa, share something among a group of people. Kesa ha deregabazie. And anyị nwekwara kpe dịka kpe, adjudicate, kpe ikpe, kpere onye a, kpepụta onye a. Kpọọ, call, mold something. Bonye, take a child and give to somebody, or maybe lesser animal soup to give to somebody. That is lead away or take somebody away. Unye, drag somebody or something, especially animal, to somebody or a group of people. Kwe, deka kwe, chant, sing. Kwere, agree or believe. Kwenye, properly believe. More proper than this. Wado, prepare to go somewhere to do something. Kwa, pay. Deregabazie. Le, deka la, go. Lo, swallow. Lapota, confounds, that is, make mistake of leading somebody into something that's not wonderful. Lapota. Laba, go and sleep. Go and then rest. Deregabazie. Deka. Bo. First person singular. Ka na-akpọ nke otu onye. Mụ ịgwara m. Mụ, the same thing, depends on the context. Ọ bụ ide edezi mara nke ga-adabata. Ebecha aka ga-eme ndị a nke ọma, mkpụrụ na ụbara ka adabata anya na-asụ Igbo. Mee, do. Mma, beauty. Mmanya, wine, any type of wine, strong, soft, any type of drink. Mmiri, water. And then mmemme, celebration, activity. Ne, dịka nna, father, nne, mother, nnu, salt, nnụnụ, bird, nna, a grandfather, nnukwu, great, big, huge. Nye, na ihe dị iche nke a na nke a, ka nwere ihe ebe a. Nye dịka ṅụọ, drink, ṅacha, rinse. After washing your plate or so, you rinse it. Mumie, imitate, emulate. Ngaze, melt something.